The funeral activities for late Madam Ezinne Teresa Okeke, née Anabogo, continued the next day with rites of Umuada. Ayuyo otu onye si n'ife nke mmụọ nsọ kụzie n'obi ndị kwerenụ mee ka anyị si n'ofu mmụọ ahụ nwee ezi uche na aṅụrị oge niile site na nkasi obi. Ka mkpụrụ obi Teresa Okeke, ka mkpụrụ obi ndị otu Kristi kwerenụ gara aga, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Jesu biko meeli ya ebere. Jesu meeli ya ebere. Jesu meeli ya ebere. Igbo Himbu. Ibube n'eluigwe n'igwe atụrụ ime gị Maria, Immaculate, Immaculate. Mmadụ niile ikpe malụ ele mbọsị mbụ anyị ma ifi ndekọrọ nke njọ na anyị zemelu ife aṅụrị n'elu ụwa nke a, ife ebube n'eluigwe n'igwe atụrụ ime gị Maria, Immaculate, Immaculate. Jone Jesu don magiving ke Jesu ifangorigwe atụrụ ime gị Maria, Immaculate, Immaculate. Mama niile nọ n'eluigwe na-eto gị Maria, ijupụtara gracia Chukwu nọ
ife aṅụrị n'elu ife ebube n'eluigwe atụrụ ime gị Maria Immaculate Immaculate dị nsọ niile n'ọlụbeghị keneluigwe nnefa ịbụ nsọ mma na amasị mma onede dị nwenu ife aṅụrị n'enu n'eluigwe atụrụ ime gị Maria Immaculate Immaculate. There was a brief message by one of the women. Mmadụ ha ịkwa anyị nwere ike mara ụbọchị a mụrụ mmadụ mana ụbọchị ike dị ana mmadụ amaghọ ya mere akwụkwọ nsọ ji wee sị na a ga-amụ nwa anyị ọzọ jụọ onwe gị ma mụkwa onye gị ọzọ mụ ma jụọ onwe m ma mụ nwe onye m ọzọ ọ bụ mmụmụ ọzọ a ka ọ ga-agba mmụmụ anyị maka ndị ụka njegharị na-asị amụkwa onye gị ọzọ ị na-ana Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị mana anyị na-agba ya na ndị ụka ọzọ na-ekwu ọhịa na-agba ya otu na ihe na-aba anyị na nzukọ dị iche iche ebe ị na-ekpere Chukwu o nweghị nzukọ na-asị gị sonye ike n'ọkụ ọ amụmụ onye gị ọzọ nata olili asọ ọdụwa anọkọtazie ime confirmation anọkọta ụlọ reverend sister ka ị ga-awụ ụlọ fada ụlọ married woman nke ị ga-awụ nke ikpeazụ na-etebata ya wụ agbamakwụkwọ nkwa ikpere so a na-amụ anyị ọnweghị ụdị sakramenti Chineke edobere anyị ka anyị wee nwee ike nọgide n'ime ihe wee nwee ike nwee nchegharị ha bịaza na asa ya mụgbo onye gị ọzọ ka ị ga-esi wee mụgbo gị ọzọ a ga-amụ gị ọzọ site na ịgbasapụ aka gị maka na mụ na ụlọ anyị nọ ihe n'ụwa nke a ọ dịghị ya sị na na-enye anyị full liberty ime ihe ọsọrọ anyị mgbe anyị natachara sakramenti niile anyị ga-anata ihe na-ewuzigịta abụ alụ nsị ịha ha dada oyibe ka ọ masịrị gị onye a na-ada kpimkpimkpimkpim onye ha amafughị ume sọsọ naanị ihe na-ekwuwo bọsọ Chineke si oje awụmụ anyị ejebenu m Chineke meghe ebere ka m nọrọ n'aka gị mana ihe na-enye anyị nsogbu kịta awụzi anọgata ekristian ịgbagwo ekristian ọ sị gị na nsọgharịm ụlọ akwa maka ana m ekwu ibe a maka ọ na-amapụta ya ụfọdụ ndị ọdụ ka mụ atụgharịwa uche akwụkwọ nsọ sị gị nọgidesie ike ike ihe ị ga-anọgidesi ike na ya wụ ikpere Chukwu time to time ọ na-awụ ihe ịhụju anya anyị pụwa akwamozu iji ama na onye na-akwawu onye Anglican ịgba na Baịbụl ịkpa ya n'aka ka ndị Anglican ji eje onweghị ndị edobere ihe iche mana anyị nwa na onwe anyị ị ga-eji Baịbụl adịgo na akpa very fine and good mana chaplet gị mma agha gị ijebe akwamozu onye otu ị gaghị eji ya asara gị aka ịkọba ogologo akụkọ ọ na-awụna ka eji agwụ nwoke ọzọ ọhịa ahụ ikwere na ya ikwesie ya ike ibe na na-egbu gị ikpe chaplet ibe na na-egbu gị iji akwọ imbuk ụlọ ọmakwa onye akwado akwamozu nwa onye otu gị ibu na-elu zọka ibe abalị ndị onye otu Kristi ọnwụ na kpọrọ onwe Katọlik inweghị ofu chaplet nọmba 1 nwere ofu chaplet ị ga-adị n'isi be di gota wibi n'otu kpara ya aka kpee ekpere ụtụtụ bụrụ ụbọchị ahụ ka anyị nna anyị dị asọ n'aka ụnụ mara one nne nke ụwa
na-adụ bụ n'aka nke eluigwe dị. Maka na ọgaranya bụ na-ewu ewu tupu njebebe ya ịyọ ihe ọwụna iji akwadoro n'aka nne ya merenụ nne ya enyi. Ihe a na-ekwu eziokwu asị imete nne ya enyi ị na-akwachaghị n'ahụ nne ya anyị nọkọtazi ofu ụbọchị mmụọ nsọ asị gị gwa nne ya na ibe wu uche eyo ọnwụ na nne ya wụrụ ezigbo mmadụ ezigbo nne na-eku nwa enye nwa ala o metere gị ebere nwa ya ahụ nọta jeduri ya ama ibe niile na-agacha na ọsị ya biko n'ebe onye dị onye nakwa ha ama ụma onwe ihe ọ gwara gị biko meele ya ọ nne nke ụwa dị ka nne nke eluigwe dị. Ekwere na ekwesie ike aga m enwe ihu na-abọ ganye na m anwụọ ọdụgo na hapụ ikpere alụsị. Maka na ama m ndị otu anyị nọ na ndị mara ya bụ nọkọrọ karismatik eri 90 kpirigidi kịta ụfọdụ kwuru onwe ha ebe ha hara dada ọṅụṅụ kakarị ihe na-abụ ụmụnne m wụ jidesienụ Chineke aka ike tupu mana ọnwụ ma ndụ jidesie ya aka ike. Maka na ọ bụ ya bụ ụdị bụ ka ọdụ nwaanyị ime na-eme amaghị oge ọ ga-amụpụta nwa ya onye ka ọ na-akọ Chukwu tirie nwa n'afọ ya mere ya ebere nwantịntị oge ndị nọọsụ asọ gwụlọ nke nwa obere oge asọ okwu abụ nwa ebe adị nwa be ha uru niile a nwaanyị gabigara ọ gwụsara ya ụzọ. Mana mgbe ime na-eme ya ọ na-eti ngụba ya dị ha ya Chineke meghara ya ebere ya mụọ nwa ya gara amụzi ọzọ di ya na-eti ngụba ọkwa mba na ofu mkpụrụ ahụ he Chineke ekwe emekọta ọmụọ nwa onye ahụ ka ọ daghị n'ebe Chineke anyị ọ dị nnukwu omimi ịnọrọ a na gbakọba ihe Chukwu na-eme enwe na Chineke anyị dị omimi ịhapụ ya ekwesịrị eme promise and fail ka ị na-ekwedo na ya ekwesịrị eme ọ promise ego nta ọ promise ego nje ego ha ncha niile ekwe nke a ga-eme ya omegodu gị ọ bụrụ ọ na-eme gị pọpị mana Chineke nye ka onye chaa why did you stand? Why did you stand na faith gị onwe na-asịpụta ya pụta na nke ọ na-eche dewa nke na-eche onye ọgwụ na-anọ na faith ye were Chukwu ebe ahụ sụọ na-asịrị Chineke ude na Chineke anyị na-anụ ude ọ na-anụ ude mkpu nwe nna ọsị nwaanyị ajadu kwesịrị ya ntụkwasị obi na ya ga-abụrụ ya di anwụnwa na-abịakarị na aka ekpe mana ọ na-eti n'ahụ mgbọ ọ na-ahụ ya mgbọ onye amaghị na-asị ka ihe na-enye onye kpọrọ gị ya akpọrọ ka ihe na-enye gị ọnwụ si na Chineke onye pụrụ ime ife niile odegbu ka ọ bụ onye na-asụrụ mmadụ ụzọ na ọkwanye ka ị na-ahụ ilote obiga na-aba a na-egoli n'ime Chukwu o wee wụrụ ya. So ya na-agwa ụmụ obi Chineke ji ihe ma nwoke ma nwaanyị ma agbọghọ hapụrụ ije ebe chekidi n'enyo na Chineke hapụrụ that is obi nna ya wụsọ mma a na-eti onye ka a ga-ezikọ sụziga ya ose n'elu ụwa o were nwụọ ọnwụ ebe akade dị iche iche ma afọ mechara akade niile ahụ ji ekubi ọtụgharịa sịba nna m gwaghara anyị maka anyị niile kpọgburu n'oge anyị amaghị ihe anyị na-eme mụ na gị na-abụ ike ime ya biko ihe na-atọ onye awụ okwibe kwado wonu ihe niile a na-eme ihe nkwado ejere akwamozu ahụ wegoro ngwa agha gị tii na akpago ịnọbie n'otu mee ya n'anya sị Chineke emesi emeghela ntete ikodiri akpago maka ihe na-agwa Chukwu ịgacha ihe iji eme esi Chineke uche ka a ga-eme oge agwa aka nke ije eje ka ị ghara ịsị chaplet ga-ada na ya chaplet onye otu Kristi na-enwe chaplet ile ruru ịtọ ile na-ama nke a ile na-ama nke a ọ naghị nke itoro wepụ
iru ebe ahụ ọ na-adị ya maka ị naghị awụje onye ubi gị hapụ mma ọ na-agaghị awụ ịbụ na ibe na-arị arị enwe ike ife nke enwere gbuo onye yọọ Chineke ma wee gbuo onye ọ dị aka ha dị anya na ha bịa wee tinye uchu na ya biko na ụmụnne m onye aka ọdụ ịpụlite n'ụtụtụ ka wee n'ọba every morning. Anụzọma ga-ebunye anụzọma elu ebunye ọnụzọ elu elu kezebube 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 bata ga-ebunye ọnụzọ ebighị ebi ọṅụ mmeri dịka osimiri ọṅụ mmeri dịka osimiri ọṅụ mmeri dịka osimiri ọṅụ mmeri dịka osimiri ịsaṅụmụmụ ịsaṅụmụmụ ndụ ebighị ịsaṅụmụmụ ịsaṅụmụmụ ndụ ebighị ịsaṅụmụmụ
women now proceeded to give beautiful display of songs and dance.
Kpọrọ kwa kekwu. Kpọrọ kekwu. Onye agba elelu ugo ka anyị na-akpọ. Onye agba elelu ugo nwụrụ.
Thank you. It is greetings and introduction time. So how we saw your one. So I got on a blood, a ballet balance, I was saying go blow and I package you my own, I wasn't a banana, but I can't JJ, I can't go. Blood. But them walk for whatever take blood. I will buy another take blood, and I won't go see the massing. I don't buy Mundi with a burn now. Okay, we'll come back on. So I won't know that. I'm not to last. If I can't walk in my life, I should go blood. I'm my life. So if I'm not going to then I'll be on my nest. I can Monesi agalo okporo awuhe oge onesi na mase hivuru meche mba ayana mamoto do na yo onu ya bia ya mu na akwukwo ai mucha na akwukwo onu eburuzie moto onu na meshi mu onu ayana o mera ni guy na ejo mana solution by one ai nwoke wu na ekuru abia ka ọ na-eme mmụọ so ibe mere no wanuti unu ji abịa akwụkwọ na egwu ka egosi ndị anyị mụtara zi ụlọ amaghị ịgọdọ na ya dị anọ n'ala maazị ọbịa mere ụlọ eze onye na-akụziri anyị ụlọ esi eme anyị na-emụta na were bịa igwe ukwu na-abịazuene ndị igwe ukwu na-abịazuene ụtụ ga-abịa taa abụghị nkwọ igwe ukwu na-abịazuene asị na omekọ nkwọ nwụrụ ụbọchị nkwọ ọ dị ahịa ka ha eji bịa onye isi ị na-anọ na na ewu ikwu abịa igwe ukwu na-abịazuene ebe ugwu nwanne kwezo special announcement echi bụ nkwọ omekọ nkwọ nwụrụ ụbọchị nkwọ echi bụ nkwọ ịgba ya gbara ya maka anụ nkịta aka ya kwa gị dị obere ndị gbara gburugburu onwe ebe eji ama atụ anụ nkịta abụghị nkwọ kwado bie echi anụ nkịta nkwọ dị special ada bụ ugwu ike nja ọ na-abịazuene ndị ike nja ọ na-abịazuene ọ na-abịazuene mkpọrọgwụ na-abịazuene ndị mkpọrọgwụ na-abịazuene ụlọ abịazuene ụlọ abịazuene ndị na-nka na-abịazuene na-nka na-abịazuene ụlọ abịazuene ụlọ osokwere bịa Ada
kwezuonu. Onye ahụ natara Dọktọma ya gbadatawa na nka. Anyị bụ aka na-emewe mmiri. Onwe ụdị ya anaghị eme. Nke mkpafu dị ya. Nke ihe nke Dọktọma dị ya. Dọktọma na iruo ọ ga-ene mba. Ọ nọ ugwu Awụsa. Obodo oyibo ọ gakwukwe nene ya enweghị ebe ọka azụ. Ada ugwu. Ugwu nwanne kwezuonu. Onye nnukwu eje Lagos ọ bịa ọ na nka paakị Dubai. Agụla Ekechukwu na-abịa Suwene. Ndị agụrụ na-abịa Suwene. Ụlọ osokwere bịa. Ndị agụrụ na-abịa Suwene. Agụla Ekechukwu na-abịa Suwene. Nwanne kwezuonu. Anyị bụ ndị Agụla Ekechukwu. Ịbịaba anyị. Ije ọgwụ anyị enye gị ọgwụ. Ije mma anyị enye gị mma. Nye gị ana ebe ị ga-akọ ihe. Ebe niile. Ya akụ ị na-ego ya nke ọnwụ na for free of charge. Ada ugwu. Ụlọ abịa Suwene. Ada ugwu. Ada nwanne kwezuonu. Abịaghị Steeti ụlọ abịa Suwene. Ụlọ abịa Suwene. Ndị Enugu ụlọ abịa Suwene. Enugu suketi wa baba ni wa. Ndị Enugu ụlọ abịa Suwene. ego ole ka a na-ana ndị nata ma Ebe ite naanị ụlọ abịa Suwene. Eyo. Ugwu nwanne anyị bụ biko na-arụnụ ụmụnne m na-agbanịka biko ọ dịkwa ka anyị ọbịara na nchịkọta anyị ga-aga mgbalu wee na-ene anya ụmụ nwoke be anyị akpọgo ezigbo nwanne m ke hụrụ n'anya ole mgbe m ga-eji hụ ya ọzọ laa n'udo. Ada nke nwoke na nke nwanyị biko n'afọ ụmụada obina n'obodo anyị na-ayọ ụnụ na-achịkọta ụmụnne ahụ unu wuru ofu ogogo anaghị enwe ọgụ ụlọ ebe ogogo na a na-eme ya ka anyị ji alụ ụlọ nke nwanne anyị nwaanyị hapụ unu ekwere ka ebe ahụ emere n'aha Jizọs mee na obi nwanne na nwanne nzuzu eji mmadụ obodo ịma na nzuzu ka anyị na-ezuzu were na nzuzu ahụ gara n'ije ndụ ọ dịrị ụmụ mma n'aha Jizọs biko nwoke ndị akụkọ ahụ ihe a dị ebe a ihe ahụ ihe obi na-anọchi eje nwere onye otu anyị nwụrụ ihe a dị n'efere a ka anyị ji eje mgbe ọ sọkwara ya nwụrụ na onye mkpa anyị ji asụ ụmụnne anyị ụmụ anyị ndị ihe mebiri amara ihe dị na mana ịma na ego ada na nwute gị
So ọ dị otu a ka ọ ga-amụta karịa n'aha Jizọs. Ihe ọbụla etinyere ya bụ ụzọ ụzọ. So anyị na-asị na ọ ga-adịrị ụlọ na mma n'aha Jizọs Kraịst. A sị ekechala eke n'ime unu ka ọ gaghị nwa ụmụnne n'eze arụ. Ya na mmụọ si n'ofu ahụ ọ ha wee ụkwara ihe a kịta ka ụkwara nke anyị gwara ụmụnne n'afọ bụ eje. Obi Teresa Maria bụ ka obi dị niile nwere obi azụ onye ike na ndokwa esimike dị ọkpanyere ya obi nwere ozu ego na ndokwa ihe a wee ego masị ya na-enye ya ụmụaka ma onye famili ya. Biko na-eji na-ekwu nwanne anyị masị n'afọ ụmụada obi na n'okpukpu a ga-eji na-ekwu masị Ada bụ ugwu nwanne kwezuonu biko ndị unu agbalị ya na Chineke gọzie unu n'aha Jizọs. Ndị ama mere. There was a brief music interlude by the music band.
One after the other, the daughters and wives of the family appreciated Umuada with gifts. Adao. Biko mmanya ebe ebe a na biskiti ahụ Ada Teresa ụmụ ya ma nwoke ma nwaanyị ji akwa nnebechi. Ụlọ ghọtara ya? Imeka. Adao. Biko nke akwụkwọ ụmụ nwa dị anaghị ụmụ nke dị ezi ọka nwa ya nwaanyị nke dị ezi ọka ụmụ ya Chinwe nke a dị ebe a na kadima na tishu a ka a ji akwa nnerechi daalụ ụlọ Emeka nke a oge na ụmụ aha nke na-ewu osote Ada Teresa nke a ka ụmụ ya kụlụ adị ebe a ma ihe dị na ya ihe dị n'ime ya ka ụmụ ya ji akwa nnebechi daalụ Emeka aha biko nke a dị ebe a nwunye nke dị ọkpara ji akwa nne di ya daalụ nke abụọ ndị nwunye anyị ka osote dị ọkpara ụlọ ya ji akwa nne di ya daalụ biko ọ anyị nwaanyị nke ezi ọka ji nke na-asọpọtụ ụmụnne ya ndị ezi ọka daalụ biko ụmụada akụrụ ji asọpọtụ ụmụnne ha daalụ emekwala nwanyị ọzọ ma ọ na-achọ nne emekwala nwanyị ọzọ ma ọ chọba nne emekwala nwanyị ọzọ ma ọ na-achọ nne Adao ka anyị nabata ụmụ nwoke be anyị yeah.
chukwu ka ihe ebube anyị ji eje mba adaobu na nọ na-enwe ọṅụ n'obi were ya ekwe kwekwa ya ọzọ agbaghị m edebe ihe ebube anyị ji eje adaobu na nọ na-enwe ọṅụ n'obi were ya ekwe kwekwa ya ọzọ ebube anyị ga-eje adaobu na nọ na-enwe ọṅụ n'obi kwee ya ekwe kwekwa ya ọzọ ibe nsọ na dum ihe ebube anyị ga-eje adaobu na nọ na-enwe ọṅụ n'obi kwee ya ekwe kwekwa ya ọzọ ekwe ya ekwe adaobu na nọ na-enwe ọṅụ n'obi kwee ya ekwe kwekwa ya ọzọ ekwe ya ekwe nwoke bụ na nọ ya ebube anyị ji eje mba adaobu na nọ na-enwe ọṅụ n'obi kwee ya ekwe Prayers was made for the children, grandchildren, and great-grandchildren of late Mama. Ihe anyị nwere kịta anyị ekele ndị iji ebute mmụọ abụ ka anyị nwere ebe a na-akwadozi ọnụna nwanne anyị nwaanyị anana ọ na-aba anyị nọchara na anyị awere pi nwanne anyị nwaanyị ga-esachi onye isi ezinụlọ bụ nwunye anyị nwunye nwa ya nke isi maka na agbata enye nkọkọ ụwa ahụ na ndị okpoko na-ekwu okwu
agbata enye nkụkọ ụwa bụ ka eze agbacha ndị bi ya agbacha na hapụrụ ya ya ma agbacha na ahapụrụ onye nke ha. So biko ihe anyị na-emebe ihe ahụ mgbe mbụ na-ala emecha asụ agakwara na nke agakwara na nke ụmụ Chineke ekweghị nsọ onwe ha ya ekweghị nsogbu okpokọbe anyị karịcha ya ekweghị nsogbu. Ibe anyị na-eme ụlọ taa ụma ndị ụka ibe niile Teresa nwere ozi nke ọrụ especially onye isi kpọọ nwanyị nke diọkpara na nwunye nwa ya nke isi na ada anyị nwaanyị bụ Eziamaka diọkpara ndị na ọkụ ndị nwunye ndị Eziamaka anyị na ndị ọzọ niile ya anyị jikọ ndị agha ndọ anyị na-achị ike taa ibe anyị na-agwa ụlọ ọkụ ebe mata n'ọkọ aka na-ele ihe ụlọ m nọ nke ahụ ụmụ nna nwunye ha nne Eziamaka nwanyị ọzọ ụlọ gara aga abụọ na Eziamaka ụlọ na na-akpọ ọrụ ya Eziamaka oge akụrụ ya kwana ụmụ nne asịkwana ọma ga-anwa na ozi ihe na-abata ebe anyị ị ga-akọ ọrụ ma nke onye amaghị emepịa ya ụtara gwa ya okwu ahapụkwa na asịkwana na ebezighị ihe mụrụ ọnwụ jikọrọ ndị ma nwa na ọgwụ asị ndị anyị na-agwa ụnụ taa bụ na e na-ezi ụmụ ndị ụmụ hapụ ụnụ na-ejekọ ụnụ na-akpatara ụmụnna ụnụ ọkpọkwa na-akpa nna ya egbe na kwekwe gbakwa na mbọ na ụnụ na ụmụnna ụnụ na-emekọta ma ụmụada na ihe ma ọ na ma ndị nnukwu ụmụ nwoke. So biko ibe anyị na-agwa ụnụ taa bụ na egwu agaghị atụ ụlọ ebe a anyị bụ onye ọzọ ịza nwa ọgwụ ọ na-ahụ ya oboke enwe nsọ anyị enwe nso ibe niile ibe Teresa ya ewerere ọ gaghị ere ụlọ ọkụ n'aha Jizọs ọ ga-adịrị ụlọ mma n'aha Jizọs. Ihe aja mara ya bụ ịma mmụọ ịma ihe aja mara ya bụ ịma mmụọ ịma ihe aja mara ya bụ ịma na-eme mma ịma ihe aja mara ya bụ ịma na-eme mma ihe aja mara ya bụ ịma na-eme ọrịa ịma na-akpatara mmanụ mmụọ nsọ. Amen. Aka anyị na-ahụ onye nwe anyị sodoro biko bịa nụrụ alịrị anyị sodoro gị nna na nwa na mmụọ nsọ sodoro nna na nwa na mmụọ nsọ sodoro nna na nwa na mmụọ nsọ onye ukwu na ọgbagha Chineke olue na omume eze ndị eze olue na omume na mkpụrụ obi Teresa na mkpụrụ obi niile kwerenụ gara aga na mkpụrụ obi ya zuo ike na ndokwa Jesu mere ya ebere Chineke anyị abịa nna m anyị abịa ka anyị si eme ekene dịrị Chineke na ezinụlọ anyị ma na omeghe nwaanyị nọ n'ezinụlọ anaghị atụ ime ka omeghe ụmụ nwunye Teresa ka ha ncha na ahụhụ omebeghị ebe ụmụada okpogo ma ụkwarịrị ya ada nke ike nga anyị ka ji eme ọnụ anyị batara nwata nwaanyị na-enye anyị ihe ma ọ na-ebe akwa ụmụada Chukwu nọtara obodo kpee ekpere kamgbe ahụ nwata nwaanyị na-ahụ nwa. So anyị na-ekele Chukwu anyị etinye ya anya isi ọhụrụ na ike anyị ọ Chineke na-eme Otito dịrị nna na nwa na mmụọ nsọ akụrụzie na kakụrụ na-ekwe ngara gaa Jesu mere ebere Jesu mere anyị ebere ọ bụ n'afa Jizọs Chineke nna Chineke ọkpara Chineke mmụọ nsọ nwanne kere gị n'isi nwa nne anyị nwaanyị nke kpọrọ bụ Teresa onye nwaanyị Chukwu nye gị ogologo ndụ nye ya wee bie wee kpọrọ ya Chukwu anyị na-ekele gị na ndụ ya niile nke obi were ekele gị sị papa na na-ekele n'ihi na otu o si ede a gara ihe ekele ụkara mmadụ ịlapụ ibe ịlapụ na bido kọbara sị gị papa na na-ekele na ekele ndị n'agha Jizọs Chukwu ọma anyị na-anara mkpụrụ obi na-efe gị n'aka Chukwu ọ dị ụzọ o siri mperi na ndị dị nsọ ihe adị ike nke mmadụ na-arụbigo ụgwọ ga-ala
gbagara na napụta na ezigbo onye nwere obi ọma n'ihi na akụkọ mmehie ekwere egwu a na ya ma ezigbo ma gbara ike mere eme napụta nke oge onye na ya aha Jizọs Kraịst onye anyị tupu anyị na-aha na-ezi na efe gị n'aka onye nwere aha na ụmụ ya na-efe gị n'aka si biko bịa bụrụ ụzọ ekpere n'azụ zapụ n'ike nke ekwesịkwa onye nke ajọ mmụọ zapụ n'ihe bụrụ ihe nkụwa Chineke uche ka ọ kwesịrị ekike ụmụ ya n'ihe niile uche na ụda Chineke nna ogologo nke ụwa abịara weche ndị ofu anaghị Chineke ebe a gara n'ebido okwu a ga-eji wedekara nke eji zata n'aha Jizọs Chukwu ya kpara ha ụzọ n'ụzọ ha niile nke ha mere ndị ka ebube ebe si were awa ha Jide a na-egozi ya n'isi n'otu n'otu n'isi ezinụlọ a na-egozi bido Chineke ya rụrụ ọrụ ike niile ya bụrụba nne ha ya bụrụba onye nwe anyị akụkọchi nke Chineke ka ụbọchị ụka niile ya mezuoro anyị gara ka apịara aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you, Jesus. Thank you, Jesus. Anyị akpọpụ na ngwuru nke anyị wụ ụmụada esi ike batara n'ime ya ụmụada okwu na-anọ batara n'ime ya Chineke na ụmụntakịrị anyị na ụmụ anyị Jehova anyị na-aya okwu bịara n'onye isi ha ruo n'onye ọdụ ha ọdụ onye ọbụla nke mefuru ọtụtụ ihe n'ịkwa nne ya Chineke anyị na-ekwupụ okwu dịka ụmụada dị otu obu na otu onu wee na-ekwu okwu mgbe ha ga-alaghachi Chineke bụ efere aba ya n'aha Jizọs onye nwanyị na ụmụ ya ndị nwaanyị ọgaranya ngadanga ndị ahịa ha na-aga site n'ọgbụgba ndị a ha ga-erupere ha ụzọ ahịa ha ga na-aga ahịa ụmụ nwoke ga na-aga ụmụ ụmụ ga na-agụ akwụkwọ bunye atụrụ elu bunye atụrụ elu bunye ịwụ ndị nne ochie elu anyị ga-anụ aha na mba niile anyị ga-anụ aha na Naịjirịa a ga-esi na Naịjirịa gaa ụlọ ofesi onye nwanyị na ngwuru a ihe ga na-aga n'ụlọ nke ọma n'aha Jizọs onye nwanyị na Chineke ya ọmụta olezu anya ka a na-akpọ gị o mere ihe na-ekweghị omume ọ dị nwoke ọbụla nke nọ na ngwuru a nke agaghị ya na-aga aga site na ọkpụkpa nne gị a nke ụnụ kwara kpọọ nne ụlọ ọfụma ngwa ahịa ụnụ ga-emepe n'aha Jizọs onye nwanyị na Chineke ya ọmụta olezu anya ka a na-akpọ gị chịkọta ụmụ ha na-ekwe nke ada na-ekwe nke diọkpara ka diọkpara nwa ụmụ na ọ bụ diọkpara ka ada mara na ọ bụ ada ka nwunye mara na ọ bụ nwunye ka nwaanyị na-asọpụrụ di ya ka di na-ege ntị n'okwu nwunye ya anyị achọ kpachakpacha na ngwuru ọzọ n'aha Jizọs okwu ọnwụ na ụlọ ga-akpọ ndị nne ochie ụlọ na ngwuru a wee imepe ụlọ elu ụmụ na agadi anyị ga-azọ ọka ngozi na ngwuru a onye nwaanyị dịka inyere anyị ya nye anyị ezigbo ụmụ onye nwaanyị omee ebe ọbụla anyị na anyị na-eji akwụkwọ okwu ebe a ka ọ ga-adịrị anyị Chineke anyị na-asị ka ịgọzi okwu anyị ma gọzibuga ha otu baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ndụmọdụ ikpeazụ ka m na-enye ụmụ biko ekukwa nka nsi ikwu kwa nka nwunye nke diọkpara wa dịrị ọ bụ nne anyị si na-ekwe ezinụlọ na-ekwebe nne di gị agbachara na debe anyị were nyefee ego n'aka ịchịwakwa ụmụnne di gị agbara ị nabata ha kama iji ekwe ha enyefe inyere di gị ama nke esi eme ya ebe nwa nwunye diọkpara ọ fọdụrụ ofu anụ gbọrite kama m ejeghị ekiri ndị ọzọ hapụ m ikiri di m ịkpọketere abịa ha nso chụwa ha agbara lekwa ezi amaka ọkwa ya nwunye di gị eburu anya kịta o mee ebe ya na-akpọ ozu na atọrọ ịnọta tie ndị dobere ha ele-esi eme ọ bata orie nne ya ejine maka ụlọ ete nne ya ma nne ya nọsị ya na ndị ọzọ ọ bụsa ya nwaanyị oji ekwe na ụmụazị ụnụ na-asị na ekpere ụmụnne m niile ga-ere n'isi ụlọ ihe ọhụrụ tụburu n'isi nne ụnụ na mgbe ọ dị ndụ na mgbe ọ nwụrụ anwụ o ji adịrị ụnụ mma onye nke ụnụ ji eleta ụnụ kama ọ bụrụ na ọ dị ọkwa na nka o ji adịrị ụnụ mma o anyị sịrị o ji adịrị ụnụ mma anyị ekwuo na na-aka ọ dị n'elu n'ọka ọ dị na ekpere ụmụnne m ruru Chineke ntị ụbọchị tata ya bụrụ ụmụ ụbọchị atọ na ndụ ụlọ niile na aha Jizọs Kraịst bụ onye nwanyị ọ ga-adịrị na mma Chineke mekwugo ya ọ ga-adịrị ụnụ na mma ọ ga-adịrị ụnụ na mma ọ ga-adịrị ụnụ na mma na Chineke mekwugo ya Chukwu anyị o mee mmehie ọnwụ na nke ya akpa oke na ekpere a Chineke anyị na ya bụ ka ịgbaghara ya n'ụzọ n'aha Jizọs onye ukwu na ọgba agha nne anyị dị asọ anyị ewerezie ngwuru a nyefee n'aka gị ọmarị otu ala ọmụọ lacha biko nne lekwa ụmụ gị anyị were ụmụaka niile ha anyị dị n'aka were ha kpọgara Chineke
nke anaghị aza Chineke nso ya bido taa azaba Chineke nso esokata na Chineke lee azụ nke ahụ anaghị eso na-eme ọsịsọ mana ọ na-agharị meenu Chineke nna Chineke ga-eme ụlọ nwa n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị ma ọ mịa ya agbabata na nchedo gị ndị elelekwa na alịrị anyị n'ebe mkpa na aka anyị ma na-azọkwa anyị n'ife abụ na mba ife dị egwu ezinụlọ a niile ọbara Jizọs agbata obi a niile ọbara Jizọs ụmụnna a niile ọbara Jizọs okporo ụzọ ụmụazị a si ya nakwa ọbara Jizọs ngwa ahịa ha niile ụzọ ha niile ọbara Jizọs ezinụlọ ba na-agba ọgụ niile ọbara Jizọs ụmụada okpoko niile ọbara Jizọs ọbara bụrụ ihe nchekwa na nnwere onwe ihe ịta abụ na ọṅụ nyere anyị ya tụgharị na abụrụ mbibi na ịla n'ihi nye ekwensu na ndụ na-ejere ya ozi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. The family also received blessings from the men. Onye kwara nne ya n'ọnya kwa ogene, onye akwa nne ya n'ọnya kwa nkume. Onye kwara nne ya ọnya kwa ogene,
Thank you. Kodaka. Biko Kodaka onye ọna Ghana steeti ya. Onye ọna Ghana steeti, onye ọna Ghana steeti ya. Again, the musical band entertained guests present.
The man has this to say. Ekwensu agaghị abata n'ezinụlọ a n'ebe ụnụ nọ. Ụnụ ga-ejikọta aka ọnụ ndị gara dị ụnụ ga-ebika nkabe dị ụnụ. Ụmụ nwaanyị anụtara ebe anụwa ụnụ ga-eleta ndị dị ụnụ anya. Okwu na ụka agaghị akpọ ụnụ ihu. Ya wee kpere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị wee na-asị ụnụ biko ụnụ ga-edokọta obi ụnụ ọnụ were biri n'ezinụlọ anụwa. Ebe ọ na mama ụnụ anọ na ka ọ na-enwe aṅụrị ebe ahụ. Were na-ayọ onye isi ebe a ka onye nwe onye isi ebe a. Nwanne m nwoke nchịkọta ka ị nọkọ ebe ọ na mgbu ezi na-abịa, ebe ọ na okpuchi ezi na-abịa, ọkwa n'isi gị, ọkwa ndidi wee na-asị gị Chineke ga-enye ya ka echekọta ezinụlọ anụ ọ dị mma. Ọsọ ụnụ ga-abịa be anyị, ụnụ na-abịa be anyị obi a na-ada ya aṅụrị, anyị ụnụ obi a na-ada ụnụ aṅụrị. Ụmụada be anyị biko anyị na-ayọ ụnụ anyị ga-anamụ ụnụ mekọrịtazi ụnụ anataba. Obi n'ụlọ kwenu ụlọ ka na anyị ga-elu okpoko daalụ. Sorry, you one on one. Then you don't better. Well, at least you want to have Jesus. The other ladies who die not have Jesus. Because all level is who would never as I just had a car is a no say. Onye ma go dey no get to go. Biko ụmụ nwajen anyị na-ekele ụnụ anyị kwuere ka a si wee n'ọkwa n'ọdịmma n'ụlọ nne unu siri bi na ịfụnanya fụrụ ọkwa na unu bụ nne unu n'anya ụnụ afụga ya ọ dị mma metere unu ji wee mmụọ ime ya ihe dị otu ya anyị na-ekele ụnụ anyị kwuwe na-ekwukwo mgbe ekpere ekwesị na Chineke ga-akwụghachi ụnụ oriri na mbọ niile gbara ma ọkwọ ịkwa igwe nne unu uwe niile ife niile mekọsịrị na akwamozu ya anyị na-ekwu na mgbe na-adịghị Chineke esi na-akwụghachikwa ụlọ n'aha Jizọs na-ewe nụ anyị kelere ụnụ Bịa kete nso bịa nso. Finally, the kindred men and women perform the rites accrued to them. Mụ na ndị Adasi anyị wee ikwu na ibe anyị na-asị unu nnọọ n'ụwa ndị Adasi
ihe eji agbụ mmadụ ịtọ ka eji gbuo ofu onye. Ụmụnne m ekene m ụlọ. Ego custode la qualità sostenibile, che noi che abbiamo qualche semina in quello. E che noi magari sono questo stabilo ma non lo vedo. E le cose sicuro lì, oggi siamo molto di Gesù. E che noi magari sono questo stabilo ma non lo vedo. Ele gosta de si coroline, olha as línguas no arco de Jesus. Rodrigues na Lawana Monso. Campuro Viterizo Kiki, Campuro Vinina Colanagaraga. Campuro Flasu Mikenandopa. Yepes Mike Rebe Odimon. Campuro Bias Mikenandopa. Ilima ezişileke beni bana mole nasima ilima ezişileke
biko anyị tụrụ onye ụlọ ugbu a dịka kọwata anyị na ụlọ ọnwụnye anyị ụka nna anyị ebere ndị anya mmiri wee na-atụ n'ụmụ na anyị n'ụzọ ọzọ ndị anya mmiri nna anyị niile bụ onye ama nna ya lebara onye ama mkpa nna ya lebara anyị n'ezinụlọ onye alụ efu anyị alụ ka ị na-ata onye isi ụlọ onye isi aka ụlọ abụọ ọmalịla ahụ isi aka ụlọ na-enye onye ọ na respect maka respect of ma continue onye isi ihe ọ gwara ụlọ dị mma na-eme ka adịrị mụ na step brọda na ọ dịkwa ha maka esi ela mee ya n'udo. Praise God. Ichanya mile bezinao, Ichanya mile bezinao, igwe niile gaje n'ụzọ, mmadụ niile gaje betuto. Ichanya mile bezinao, mile bezinao, Ichanya mile bezinao, igwe niile gaje n'ụzọ. Mmadụ niile ga-ebe tupu ike anya mmiri ebezina etobiri Jesu. Biko ihe a bụ ihe nwunye di anyị wetere ka ha wee katuo obi n'ọnwụ nwunye di anyị nwụrụ. Udo udo onye nwanyị bụ ahụ na eme biko ihe anyị na-arịọ n'ụwa ihe kachasị ihe niile dị jikọtara obi ọnụ maka na udo ka ejide udo na-abịa n'ihu maka na udo na-eweta abịa n'ihu nna anyị nọ n'enye igwe tolite jiri aka gị ka ọchịchị gị dị aka ebe uche gị n'ụwa dịka esi eme ya n'igwe. Ekele mara ijupụrụ na aja ise bụ ụwa n'obodo edi ngọzi n'etiti ụwa niile ọbịa dị ngọzi n'afọ gị Jesu. Otito dịrị gị na nwa na mmụọ nsọ. Ka mkpụrụ obi tolite okeke na mkpụrụ obi ọma niile kwere nọtara agwa ya. Ka mkpụrụ obi ezumike na ndokwa nye ezumike eji ebi onye nwe anyị gbapụ ihe nchekwa ụtakwasịra obi ka mkpụrụ obi esi ezumike na ndokwa Jesu na-eri ya ọjọọ n'afọ paciência. All right. And thank you. All on a messiana. Umagana pay which a book. Oh, yes. And after you go and see, as I don't know, Gaza and Bana. All one a meta on our guy on a messiana.
Iwano biani chuku, waliyo biani chuku. Alesidi na wadago, madaro biani siga. Iwano biani chuku, waliyo biani chuku. Alesidi na wadago, madaro biani. Bum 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 bum. Akaile Jose ni fitna barela. Many more color present with them. My papa advised me, I can play my music with honesty. Papa advised me, I can respect all my seniors. Always cut my clothes according to my size. I know they promise anything when my power knowledge. My yes is my yes, I know it's my no. I know they make it younger. I'm a simple man by nature. Oh, only for the identity. Oh, only for the identity. Oh, mama, only for the identity. Oh, only for the identity. Only for the identity. Oh, only for the identity. My brother, Nigerian dollar. So much money. Oh, my brother. What's the year when I'm They got me the wings. You got to get that one. I can't show you. And it's got Waka Wonder Boy.
I'm